Ndị be anyị, ekene m ụnụ. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m ụnụ ma kene ihe na-emere ụnụ ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Nze Ihiegbu na-agwa ndị be ha okwu kwuo na ha amaghị ma a tụfuru ozu Ọhahụrụ atụfu, ka e liri ya eli, ka e riri ya eri. Naanị ihe anyị maara bụ na ya bụ dike alaala mmụọ. Ọ bụ mmadụ abụọ a kwụ n'ọgbọ ebe ahụ ugbua ka ndị be ha bụ Alaukwu kwuru na ọ bụ ha gburu Ọhahụrụ ka ha ka o si ahịa alọta. Eze Ụzọmezie bụ onye na-achị ndị Alaukwu kọwara na ọ bụ n'ime ụzọ ịkpa jikọtara anyị na ha ka ya na ndị be ha chọpụtara na ọ bụ ebe ha nọrọ wee were mma duna Ọhahụrụ mmụọ. Ọ bụ ya kpatara ha jiri kpọnye anyị ha maka ha maara nke ọma na onye ọbụla riri amụ ebiri ji ibi ụgwọ. Agwa a ha kpara gosiri anyị na ogbugbu e gburu ogbugbu ndị obi ọjọọ a gburu Ọhahụrụ adịghị ha mma n'obi. Unu maara nke ọma na o nweghị obodo ọbụla enweghị ndị ajọ mmadụ. Mana be anyị a bụ Ụmụnka, ndị alụrụala na-eto afọ nọ ya. N'ihi nke a, ọ dịghị ọ dịghị ọkpụrụkpụ ụta ọbụla anyị ga-atawa Eze Ụzọmezie na ndị Alaukwu maka ha bụ enwe amaghị mgbe nwa ha kwọ n'azụ ji wee ghọrọ ụtụ rachaa. A gaara asị na ya bụ ndị be ha gbara kpara agwa gosiri na ihe mere Ọhahụrụ agbasaghị ha. Anyị egosi ha na anaghị eri eri ji anyị n'ike maka na ọ chara mmanụ. Anyị ga-akpụrụ mmadụ abụọ a gawa ozugbo n'ajọ ọhịa ga mee ha ihe a na-eme ndị mere alụ na be anyị maka ọ bụrụ na anyị nọrọ na na-ele ha n'anya, obi ga na-agbawa anyị. Oge Nze Ihiegbu kwuchara okwu, anya mmiri juru ọtụtụ mmadụ nọ ebe ahụ n'anya mgbe ha nụrụ hoohaa na Ọhahụrụ anwụọla. Onye gwara ha okwu onye ọzọ gwara ha okwu n'Ụmụnka bụ bụ Udenkwọ. Ọ sịrị ndị be ha, "Ndị be anyị, ekele m unu. Enweghị m ọtụtụ okwu m ga-ekwu. Alaukwu ga-ama na ọ bụ nwa dike ka ha gburu maka na mkpụrụ aka otu mkpụrụ aka lụta mmanụ o zuo aka niile ọnụ. Kama m agaghị abọ agaghị ebo ha apa alaala kama ọnwụ gburu Ọhahụrụ nwanne m gbukwuo mụ na ezinụlọ m. Unu anwụchula. Gbalịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Ndewo, ka o mesịa.